Ndebe anyị bịakwanụ ka ụnụ nụrụ na ndị imigreshọn ekwugokwa ka fa si wee jide Ichie Million, onye nke ezigbote afa ya bụ Onyeka Nwaobu, onye nke ejikwa Ọzọ Ezeani wee marụ, wee welụkwa Ide Pray Ide Show wee mara ya. Dịka a gwakwanụrụ anyị n'obu otu nwa dibịa nke nọ n'Ezeagụ n'Enugu steeti n'ụmụ ụba ndị agụ Ezeani, n'ebe a ka ọ na-alụ dibịa nke ya, nke ụfọdụ na-asịkwanụ na dibịa ya bụkwanụ dibịa ndị ọgwụ ego, dibịa ndị na-egbu mmadụ, dibịa arụrụ ana, dibịa obi ọjọọ, dibịa na-enyi mmadụ na ndụ, dibịa na-eji mmadụ wee na-awa foundation ụlọ na ọ bụrụkwa na ọ na-egbu mmadụ egbu bifo onyinye fa n'ala, na onye o butere oti n'ala techie simenti, ịnọrụzie ebe ahụ ibegide akwa ịnwụnwa, na nke kacha nke bụ n'okwu ebe o nyiri ọnya techie, enwee ike eje kpọtakwa onye ọzọ atinyekwa ya na dise n'onunu techikwa ya simenti, onye ahụ anọrọ ebe ahụ na-anụ isi ndị nwụrụ anwụ, na-anụ ka ọtị na-arịgharị isugide udo nwe onye ya bịa zọpụta etechikwa onye ahụ nwa. O wee bụ na ka esi wee jide dibịa alụrụ anụ ụnụ fụrụ ebe a ya na ndị otufa ka ikofa si wee ji ubu na onye nke anụnwa ụnụ fụrụ na ana n'oche, onye nke wetakwa n'afịa dịka Uche Kensịrị, onye nke ejikwa na Lion King wee marụ. O wee bụ na ka ikofa si wee ji ubu mma akọrọ na ife ndị uwe ojii kwuru maka ya bụ Uche Kensịrị ebe ọ na-azụ afịa, mana ka nkọchagodoro unu ka esi wee jide Ichie Million anụnwa. O wee bụ na ndị imigreshọn na-akọwa na mgbe agha ife anụnwa mere, unu mana Uche Kensịrị bụ onye je tọta ya bụ nwatakịrị onye nke dị 13 years, na mgbe ahụ ọ tọtara ya bụ nwatakịrị fagbujie wee nye na ndụ wee techie simenti ebe ahụ, nwatakịrị wee nọrọ wee na-eti mkpu maka na isi ndị ọzọ nwụrụ anwụ n'ebe ahụ na-esikwana ya bụ nwatakịrị ote na-arịgharị ya n'ahụ. Ka nwatakịrị na-etizi mkpu, ndị nche n'ọrụ wee na-asị na o nwere ife n'ebe n'azụ ụlọ, and Ichie Million asokwa ndị nche wee na-eche nche. Ichie Million wee sị ndị nche na-atụrụ n'ebe ebe ahụ n'ọhụ mmadụ, ndị nche sị mba na ife a dịka onu mmadụ, ndị nche abanyezie ka fa mara ife na-emezi ebe ahụ. Ichie Million amarụgo na ọrụ akụgo, nyanwa hapụ ndị otu ya wee gbafere, nke bụ na-ejidere Kensịrị anụnwa na onye nke ọzọ ma amabeghị afịa wee na-agbazife ajụjụ ọnụ, gbuo onye nke ọzọ mma n'aka. Fa wee bidozie wee saba asịsa ka fa si eje, ka fa si ana, ka fa si wee tọtakwana ya bụ nwatakịrị. O wee bụ nọọ nke bụ Kensịrị bụ ya bụ ọkada wee je tọta ya bụ nwatakịrị. Na ka ya bụ ife mechazi, nke bụzi na na-achọ Ichie anụnwa achọ, onye ka ndị imigreshọn mere ka ndị mmadụ mata. Ndị uwe ojii nke nọ na ya bụ Ezeagụ were foto Ichie Million a wee kesasịa na polisi niile, kesasịa na Naijiria niile, maka amarụgo na ọ ya agbafere, maka na Ichie Million a ọ nọbụ African country ebe ahụ ka o si wee nata, so ofe amarụgo na ọsọ nwere ike ịgba abụ ịgbabakwa obodo ahụ o si wee nata, ewee kefee ya ebe niile na ọnya nwa ka Ichie Million apụtazi wee tinye isi ya n'oke ana Semeboda ka o si ebe ahụ wee narie na Benin Republic onye mana Ọgana Mozgo Okoko wee na-agba n'ọkwa ebe ahụ bụ ebe ejidere Ichie Million anụnwa. Na ka fasi wee jide ya bụ n'ọkwọ mgbe agha a na-eme nnyocha na ịma na onye na-abata esuori ya na ọ na-abata, ịchọkwa ịpụ esuoru na ịchọrọ ịpụ wee meghu nnyocha na nzacha bife pụọ. N'ọkwa ya ka o luzi tọọnụ Ichie Million ewee jezie ka esuo ya wee fụzie foto ya wee marụ na ọzọkwa mezi ife ji wee marụ na ọnyanwa kpọmkwem mbụ akara NIN ya na ọnyanwa bụ ife nyelụfe aka fa wee jide fa mee ka ndị mmadụ mata na ka ọ dịkwa na kịta anụnwa fa jidegorie, na fa ya akpọrọzi ya hafee n'aka ndị uwe ojii, na fa makwana na ndị uwe ojii ya akpọpụzikwana ya n'ụlọ ikpe ma o mezikwana ya ife fa chọrọ ime ya fa na-achọrọ ya, na nke agha agbasazikwa ọrụ fa, na nke agha abụrụzikwanụ ọrụ nke fanwa, na nke bụkwana ọrụ nke fanwa bụ onye na-abata abata na onye na-apụ apụ. Wee nọrọ ebe a na-agwa ndị mmadụ na fa atụ n'ụjọ, na-aya ekpekwa n'ikpe Onyeka anụnwa ọfụma, na ndị mmadụ echekwana uche na-enwere ike nya bụ okwu mechaa ọda mmiri na ọ ya ada mmiri na-aya afụkwa n'isi ya. Ebe a ka anọzi wee na-agba ndị obodo Onyeka anụnwa ajụjụ ọnụ, unu n'anya unu ya afụkwanụ maịkị n'ọnụ mmadụ na-aba anụnwa nọ n'ala ife onyonyo a. O wee bụ na onye nke anụnwa telụ pawuda ka nzu n'ihu na-akọwa na afa ya bụkwanụ Ifeanyị Ọbụ, na ọ bụkwa na onye ezinụlọ Onyeka Ichie Million ahụ na-afụ ebe anụnwa na ya na ya na-abụgba otu ezinụlọ. Unu n'anya unu ya afụkwanụ n'ofu sone nke fa na-abụ na-aza. O wee bụ na ka a na-ajụzi ya ajụjụ, o wee nọrọ ebe anụnwa wee na-ekwuo na ọ bụlọkwa sọsọ ọgwụ ka Onyeka na-agwọ, na Onyeka na-anakọrọ ndị mmadụ anafa n'ike, na anya na ebe ahụ Onyeka lụrụ ụlọ na ebe ahụ bụkwa ana nke nyanwa ka Onyeka na jie n'ike wee jee lụọ ụlọ ahụ ụnụ na-afụ ndị gọọmenti kụgbọrọ akụgbọ. O wee nọrọ ebe ahụ wee na-agwa ndị mmadụ na Onyeka bụ Ichie Million n'Otogo ka o si wee nata, and n'ọkpọ nwaanyị wee si nya bụ Togo wee nata n'ebe ahụ ka ọ nọbụ wee na-agba mbọ na mgbe ọ natazi
obido wee na-alụ ụlọ fa na-echekwanụ na ojikwa na ezigbo ego nọọ ka anọkọtazi ka fa nọ wee na-achọpụta n'ọdụ ka o nwere alụsị osi obodo ọzọ wee buru wee nata na-alụsị ahụ ka ọ na-egburu mmadụ ka ọ na-efe ọbara mmadụ ahụ a na-atọtara ya wee na-elekwa nọ mgbe ife niile anụnwa mezi ka fa nọ wee marụzi ụdịka mmadụ Onyeka Anụnwa bụkwanụ onye nke anụnwa ị na-afụkwanụ gbu ogbu mgbe a na-agbakwanya nwa ajụjụ ọnụ o wee nọrọ ebe anụnwa wee sio na Onyeka Anụnwa unu fụrụ ebe a na-akpọ Ichie Million na ife ọ na-alụ bụ ịda anakọsị ụmụ nwaanyị ajadu anafa n'ike nya ụmụ nwaanyị difa nwụrụ anwụ na ọ na-eje anakọsị fa anafa onye mana onye agbuzi difa wee jekwa wee na-anafa anafa wee sị na ọ bụlọkwa sọsọ nke ahụ na Onyeka unu na-afụ ebe a egbugo ụmụ ya na-abụ wee nyie fa n'ime ụlọ ya ahụ unu na-afụ eji ekụkpọsị onye ma na alụsị nwa ka o jifa wee gọkwa Chineke ekwekwa n'ife ọjọọ na ọ bụlọkwa ata ka Onyeka mebere ife ọjọọ na ọ bụlọkwa taa ka o mebere nsọ ana na ọ bụlọkwa ata ka o mebere ife ana na-asọ na otegokwa o mebere nya bụ ife ike onweghị na onye na-ekwu ịma na o nwere ego na vileji o sokwu na VG onye ma na ikwuo abalị abịafa tọgbuo mbụ ya na ndị otu ya unu makwa na ndị otu ya ka nkụ ndị na-ejeri ọrụ ka nkụ nke bụzi na onye ọbụla ya da atụ ya egwu unu fụkwarụ ka e nyere ya asambodo si na ọnya nwa bụ ezigbo mmadụ n'ogbefa okwu onye nwere ego onye bụ igu ka egwu na-eso ya wata ndị nyere ya wọdụ ụta maka na fa amaghị ife ọ na-eme andị onye ọbụla nwere ego a na-efe ya maka na amazikwanụ ka onye nwa si wee kpata nya bụ ego ife ama bụ onwe ife aya eme na kọmuniti onwe ife ekwuru aya eme ọ sọpọtụ ọfa ụfọdụ na-efekwa n'ego ụfọdụ ya asị na fa amarụkwanụ na ọ na-eme ife ọjọọ ụfọdụ ụmakwaghị kama na ya da eme maka na onye ọbụla na-atụ ya egwu maka asị na Onyeka unu fụrụ ebe a na-atụ ya egwu na kọmuniti fa onye ya ekwu ikwu abalị ka e buru ya na ndị Fulani ọha otu na nke a bụrụzikwa sọsọ na ọ na-enyi mmadụ na ndụ na ọ na-anakwa ma ndị mmadụ anafa na ife ọjọọ onye a na-eme karịrị akarị nke ọzọ wee bụrụ onye nke a na-ana n'oche a na-akpọ Uche Kensịrị onye nke sịkwanụ na afa ya bụkwanụ Lion King wee sị na ọ na-arị aba ka ọ na-azụ afịa no building material bụ ife ọ na-ere na-arị aba na oke na ọrịa na otu nzuzo Ichie Million bụ na ọnyanwa na-eje atọta mmadụ na ọnyanwa na-agba ọkada na ọnyanwa na-agba oburu meshin pụọ ọsị ndị mmadụ na ọ na-agba ọkada ịbanyezie obujeru ya Ichie Million enyiye na ndụ na ọnyanwa bụ onye ya abụọpụta ọsị ụmụazị kwa alụfa meshin aka unu na-akwa eburu makpu n'ime meshin na rie na oke na ọrịa ya bụ meshin ahụ unu furu o ji agba ọkada wee jee na-atọta ndị mmadụ bifo ndị nche wee jide ya o wee saba n'ọnụ wee na-akọkwa na Uche Anụnwa unu na-afụ ebe a n'ọkwa onye agha ekpere ndị cheri mama cheri senkaraba na onye asụalụ spikin ntong ebe a ye ikweta na ọ na-eme na ọ na-eje ụka na-agọ mmụọ na-akọwa na ịpụta na motie na onweghị ụdị spika ndị ụka ihe afụfọ n'ebe ahụ ma baịbụl ma akwụkwọ ukwe na-akọwa na ọ bụrụ na ịfụghị ya n'ime shọpụ ya ịfụghịkwana ya na be ya ịfụghị ya na be Ichie Million na ebe ya afụzikwa ya bụ n'ụlọ ụka na-akọwa na-enwere onye pastọ ọ fụrụ n'anya na ịbata na motie na ositi ka onye pastọ ahụ bụ ife juru na motie na ụmakasịrị ebe niile andị na ije na profaịlụ ya na Facebook ya na ọnya bụ ndị ụka bụ ife ọ na-epostu ebe ahụ oge ọbụla na-asịkwana ndị mmadụ na Chineke ya emelụfa mma melụfa nke nwa na amadụ n'ọjọọ ka agọ mmụọ onye oshi ogbu mmadụ ndị na-enyi mmadụ n'ike ndị na-anapụ mmadụ ndụ fa n'oge fa erughị eru ndị ogbu onye mbọsị ndụ na-atọ ya ụtọ mbụ onye unu fụrụ ebe anụnwa na kịta anụnwa a na-ekwu na fa anọzikwa na kọstọdị ndị uwe ojii nya mmadụ ịtọ ka ejidegoro ọkwa afọ ebe fa na-efe n'ego enu na okeshọn ị na-asị ọkwa isi ibu ka ndị abụ ụwa nke gị ọ dị iche na ọkwa ịtaga afụfụ ọnụ ya ata nekwa anya ka ịfụkwafa na aka na-aba ahụ gokwa afọ otu aka ọchụ n'ike na anakwa n'ike o ji nwa ya ahakwa emerụ arụ